Ndị Igbo ekelekwa m unu. Unu fụrụ unu anyị na-adazi gbụgbọm na ka anyị were eji na si n'oile ọma ka o ji aga n'ogwu. Ndị Igbo ekelekwa m unu. Ndị Igbo nwere nze mmụọ ọzọ ekelekwa m unu na maikrofon na onye unu zụtara m ịghọtago. Asị na m ka nke onye chi nya gazilia. Tata ya bịakwana m ka anyị si ebe anyị si na ihe anyị na-ewetezi unu kịta bụ voice quality audio quality high quality anyị na-ewetezi unu, mana nke bụ nke wee bụrụ na nwe nwatakịrị pụta na wee tụwa Odumeje challenge kpọchaa ya personal bleaching cream kpọchaa, mana ọ gbọghị afịa. Mana mgbe o kwuzi personal bleaching cream kwuchaa maka ihe ọ sị na ndị mmadụ nọ ike adịghị n'ọka ite kenekọ ihe niile o kwucha, dị nwatakịrị wepụta wee jụchaa Odumeje ajụ dị aṅaa. Mana o nwere ihe nwatakịrị ya kwu, nwa bụ nwa dibịa kwu nnaghọtahụrụ. O kwuru mepee ọnụ si na Oke Ite bụ destiny helper, na onweghị Oke Ite anaghị abụ ajọ ihe na ndị mmadụ si echi ya, na Oke Ite bụkwa na dimkpa bulu oje bulu ike, na Oke Ite bụkwa na ihe na-azọ ya utu ndụ kịta na-eme na kedu afịa na kidnapping ma ogbochigo wee bụ ihe na budatara oshi na ama na kidnapping na ala Igbo anyị. Wee na-ajụzi na ndị ọya bụ egbu ebelighị isi, ụmụ nwaanyị anụ ọya bụ egbu ebelighị ofu ala, kedu ihe eji ya eme? Eji ya eme ọmụgwọ? Unu ya afụ vidiyo ihe nwatakịrị akọcha n'ọnụ. Adịghịkwa m against mmadụ ya na mmadụ ịdị against ihe mmadụ ibi ya kwuru, maka ịmago na ndị dibịa na Odumeje otegbu aka ha na-abụ na-enwe ndekwe ma ndị ekwo, ndekwe na ndị ekwo, ndekwe na ndị ndọrọ ọchịchị ha. Ọ bụghị taa ka o bido, otegbuo ya bụ ihe bido. Nye ka anyị na-ajụzi nwa dibịa, biko nyenenu vidiyo ka unu nụ onwezikwa unu nwozi unu chọọ ozi ya unu ezi ya na comment section ebe ọ sị na Oke Ite abụghị ajọ ihe, na Oke Ite bụ destiny helper, na Oke Ite bụ onye bulu obulu ike. Ngwanụ nenenu vidiyo ka unu fụ. Igbo bụ Igbo, ekene m nwoke ekene m nwaanyị. Ọmụ bụ Igbo bụ ọbala tụleri bịara m ọbala ọla bụ ọgwụ. Okwu nji maka enwe abịa taa n'ịnwa bụ ka m gba unu. Ama m na some people nwere uche, ịma na akwụkwọ bụrụ uche, na uche dị iche, akwụkwọ dị iche. So asị m ka m gwa some people nwere uche ka ba use their brain maka Oke Ite. Oke Ite, ịma na ọ nwere anụ akpọrọ oku ọza, mana asị na awụ na-echi ntị. Ọnwa bụrụ na osimi ka avụla awụ eji si na ọ na-echi ntị. O nwere one pastor na-ete ude ọcha, ebe ọ tasịchawa obulu ude ọcha ọ na-ete. Okwu izi o kwuru mgbe arọbụna agụ mara ma ọvụ ekebumie n'isi. Ogwu o kwuru mgbe avụ bụ na ọ sị na o nwere dibịa ji convoy aga, na o nwere dibịa ji convoy aga, sisi na-enye na convoy ka o ji aga. Wekwucha okwu ahụ taa na enwe dị ndị dibịa enwere convoy gaba arụnwa avụvụ ma nweche na n'ebe Oke Ite dị ka ndị dibịa ji eli nri ji wee nwere convoy gaba. Nyeba ya bụrụ ebe nke osi na Oke Ite na-egbu mmadụ ọkwa ntụ, na Oke Ite na-agba ala, na Oke Ite na-eme nke ndị pastọ ka m na-agwa. Nke na-ewuzi akịta bụ na ọ sị na odibịa bịa oge oge wee nweta ibe nwụrụ anwụ tielu gị n'ite na ọ na-alụrụ ọrụ. Esensi ka njụ ọ bụ isi na Oke Ite a na-alụrụ ọrụ na-enweta ibe gwuo wayo tie n'ite. Ovu unu si na Oke Ite na-egbu mmadụ na-agba ala. Nwa sị ka njụọ ibe ndị na-etielu ibe na-alụ ọrụ, kedụzi ebe ike si nwa dị ya igbu mmadụ na-agba ala? Nya bụ ajụ nsị ka njụọ. Nke a bụga ọ sị na odibịa anaghị ego, ọ na-alụ ụlọ elu, na-alụ họteelụ, na-agba moto, na-aṅụ champagne. Ese ọzọ nsị ka njụ onye bụ pastọ na-ete ude ọcha bụ ụlọ elu na ọ lụrụ ma moto ọ na-agba ma convoy o ji aga, ọ bụ Chukwu maọbụ Jizọs bulu ego na akpa butelie n'ime rum ya? Ọ na ọ bụrụ ndị members ya na-enye ego ma ego na-enyete n'onyinye
ọ na ọ bụrụ anya ka o ji ruo n'elu na-agba moto ahụ ọ na-agba nya bụ esense ka njụọ masịka uchie meseji nwa to all the youth na o nwere ife dịka Oke Ite bụ nya bụ destiny helper. O nwere ife mbụrụ na-azụ youth taa na-enwa mere na ori kwụsịrị na bụrụ Oke Ite ibulu Oke Ite ibute ego no side effect na nwe nnekwu ese na abụ nwa njụrụ ka m chọrọ ka uwe nwere nwa amali ive ị ga-eche meseji nwa ezama ese na abụ nwa njụrụ ese na abụ njụrụ bụ a sị na o nwere ibe na-etinye n'Oke Ite n'ọwa ya oke na-egwu enwere ibe nwụrụ anwụ tiele gị ovu Oke Ite ahụ ka a sị nọ na-egbu mmadụ na-agbaghala nwa ajụọ ibe na nwụrụ anwụ etinyere n'ime ya kedu eze ebe o si mechegbuwe mmadụ gbaghala masị na ike adịrọ na ya bụ ovu ese njụrụ nwa ajụkwa ọzọ nke bụ pastọ na-alụ ụlọ elu na-agba moto ọ na ọ bụrụ membasị gị nyere gị ego ahụ iji alụ ụlọ elu na-agba moto ka Jizọs ahụ ị na-eve nya mere ndị ọcha ji akpa black monkeys because na anyị na-eve nwanne m nwoke dị ndụ nya mere na ndị ọcha na-akpa black monkeys. Akwụkwọ bụrụ uche dị iche akwụkwọ dị iche ya bụ onye nwere ntị nya nụrụ onye nwere uche nya mụta ese na abụ nwa njụrụ ihe ji nwa mụta ive rapụ nwoke na-ete ude ọcha na oge eluwo oge ndị society nyeli eluwo o mezidi isi o mee na-esi ya ọmụbụ mmanwụ kwuli ya nwuji abụ ya abụrụ m ya na osenabụ ya bụrụ m ekene nwoke kene nwaanyị ese na abụ nwa onye zata nwa omie onye bụ enwere ili egwu ezi ọnụ. Ndị be anyị kenekwa m unu afụgone ya unu anụgo ihe okwu gasịcha unu anụgo ajụjụ ma ọ jụgasịrị mana ya bụ ihe wee na-asị biko n'udo onye mmalụ ihe unu ekwu na ịntanetị ahụ na-ekwu ya maka na asị na ichefugodo ịntanetị ama nchefuru mgbe ofu mbọsị echetakwala gị maka na Oke Ite amago m na ihe Oke Ite mego na ala Igbo anyị ndụ ogbugo karịrị ndụ ọzọgo mana ihe ọbụla onye ọbụla na-alụ ya ka sisi wepụ aka enwe anyị nwa n'ofe si wepụ aka enwe anyị nwa n'ofe na ọ na-akwadoghị aka mmadụ ịma na asị na okenye nọla ana fụ ihe ọfụ nwatakịrị ligodo n'ukwu ọjị na ọma mfịa ihe ndị okenye gbagotegoro na asịsị si wepụ aka na ọ na-akwado ịnala anyị ihe na ụmụazị ya na-azị agba mbọ ụmụazị ya na-azị aka achụ aka ọlụ ụmụazị ya na-azị alụ welda ụmụazị ya na-azị alụ plọmba ma ndị na-ekpo nsị ma ndị na-azị ezi ma ndị na-eme nke na-eme nta na ụmụazị onye ọbụla chọrọ ije bute ike onye ọbụla chọrọ ibute ike onye si ebe o si obulu nke ya wee na-ajụ sị biko n'udo Igbo anyị eji aka ọlụ wee mara Igbo anyị eji ịgba mbọ wee mara Igbo anyị eji ogologo ndụ mara anyị Igbo anyị echetara mgbe a bụ mmadụ nwụọ na mmadụ dị ahụ 20 years nwa achọbụ ihe gburu ya mana kịta anụ m ekwusi eke na nwatakịrị nwa na ahụ 25 years asịla gị transition to glory a glorious home call ọ bụrụ ofu aka alụtago mmanụ ojezu aka niile onye nwere uche na mmalụ ekenekwa m unu.